Umulenze Moze kinokwa mono. Ya unafuna kwa babu video Chief Dr. Chimarin Temple. Yes. Mgbe ọpụta go few days ago enwe video tupu izu ụka gara aga. Ime video eme ebe one guy bịa ka agwọli ya ọtụmọkpọkọ wee gbuo nne na nne. Ndị mmadụ sị na ogosiru the video mana mụ post video. I posted the full video of the incident. Ma ebe ọ pịacha the guy ma mgbe ọ kpọ parents the boy. The boy kpọọ afa dibịa nyere ya ọgwụ. And again, after the whole thing, they handed the boy over to the police. I see okay, see the investigation. Kabia chopota dibia made that thing. But on the following day, social media will lock. The mother say no arrange, no mel arrange, no yana the boy plan earlier. Gini we me. Or we make a video again. We want the man this thing no kaligo mo ihanwa. Because 2 years ago, somebody who has kwa kwali again, se kwa ka agwolo had that kind of thing. And no mekwali exposed na social media. Amarazi ndị mmadụ pụta na-eme insisi na nke abụ gịnị Buhari nji nekwa ka nke si wedi nekwa ọzọ. Then o wepụta dia yesterday, day before yesterday, wee bịa bụwa ọnụ wee consult with alụsị ya. Wee sị alụsị ya jee n'ali ọgụ. Na ndị mmadụ na-ebu ya ihe ọ na-merụ. That no bụkwa na ọfụdụgo this boy na ndụ ya. Nekwa. But it just takes so much and they like to discredit Hinamaro because that is one of the problems and some of the Baineme. Hinamaro, you didn't discredit that. Once you discredit him, madam, okay, this boy Emilia, carry out your investigation separately. You will rule the boy in a trace here. Okay, Chimarin Temple police station handed this boy over. Oborozi hine kwa bebe mewegine, megune expose as long as the case abananaka the police. So Chimarin Temple got angry. They just opened them mad and all say bawa. So in this video for no na bamba. That is why I just can't wait because a lot of people got the man angry. Obo made this thing over here on social media. I say ni me arrange. Why didn't you show ya when I say no show you the boy when he hold the boy in the video. He me arrange with him mado onya habia wolo mma na apia gi nazo. Piacha gi mma kwa aga akanti nkwa at that young age ha. At that young age. I don't know what is wrong with some of our people. In a video, what are you? Can't you just walk away? A lot of us will have more na parallel because need JT on the Hana Wasarag. So we couldn't not upon the full video. Go no one. Call the one. Obo kwalako ihe na nchabu onye wuru oburu ibu a ọmụ bụ Chimarin Temple bụ Chiodo Ikubo na asị gị mmụ dododo ọbịa bute na ọ bụrụ na ogo bọsị ma ninye mpụta bịa na ka m wee nwee followers wee kpọta mmadụ mee arrange ma ọ dị kidnap mmadụ ma ọ demand for ransom from anybody ma ọ zụlụkwa nkata ka emegide onwe onye Igbo para na nwe onye Igbo na mma. As a monge bụ alụsị gbuo m. Mana ọ bụrụ ebere mmịa na nga na onwe ma chọrọ ndagadagadagadaga ka ndị si na-adịrọ ma bịa na demsi ngwa ọgwụ ego m gbuelu mmadụ onye ebe ebe egwu si na mgbuelu mmadụ m ga-agba ya na Facebook adị ga-apịa ya taa ọzọ ya bụrụ bullying. Enwere m na-agwa gị bụ nchagbu na-agwa gị bụ kputime ihe bụ oshimeshi ngedede ihe agụ ihe ozi enwe m ọmụ ka eji egbu ozu asị m ma nwoke du izu tinife mmele ebe nọ fake ka ọ bụ n'ọka nwere top viewer n'ọka nwere nwee followers ma nwaanyị kpara nkata ma nwoke dede ma nke gbara n'izu ma nke nwere afọ ndị radio station abụ m kidnapper mana abụ m ajọ mmadụ ma a na-agwa ọgwụ ego ka ọmụọ bụsị nwa ga-akpọ nkụ ka ọ ga-anwụ ọmụọ dị ikeji adakọrọ ahụ waga anwụ ka ọmụ waga anwụ ka ọmụ n'oye nwa na afọ nwa na nkwọ nwa na eke amadalewa na mma ụwa onye ga-abụ ụwa afọ ịma mpụzi epu ọma mpụzi ọ bụkwa na ego akantụ nwata ebido wa redio station wara afọ mgbede ọ megide m a na-efichi ya bụ redio station tata ọ magazi n'ihu ọnwa ife alele onye efu vidio mme
sino alenji sina mama me video na we ngofolo na nna wa anyu go ka ọkụ na mụ bụ chi mara mme ọ bụ na nwata atọ nọkwa mbịa be m amụkọ m onye ọ bụ mbụ amụkọ mmalịkwa onye ọ bụ mbụ mmalịkwa nwata mfụrụ nnekwa nwata anya karịa ọgbọsọ bịara ebe nchagbu gbue m mfụrụ nnekwa nwata anya mmalịkwa onye ọ bụ mụ na amalị ọkwa chọrọ m si ọdịno from Anambra chọrọ m bịa ebe m na Asaba wadara kana mgbe gba nke chọrọ m bịa na egba nke nwe jụsi ajụsi ya biko ivi na-emekwụsị ya n'oge emeri ya ma otu nebe afọ mozu ebe afọ n'oge emeri ya that prompt video gbaa video gbachado na-akọrọkwa iwe ha na-akpara afa nna ha na-akpara afa nne ha na-akpara afa ụmụ nwanne ka mme nọma prosidio vidio ka mpa jelu bịa ka ọ kpọrọ nwa ka m gwara mpa ọ bụrụ eti nwa ya ife kwụsịti nwa ihe bring your child close ka nna sigoro m daalụ ọfịa ife nụziri at last bụ na onye mụ nwa na mmụọ abụchi marị ntempụ ọfịa afụrụ agụ zụrụ nwa ewe na agwa ya zụrụ m nwa na ya gbuo manụsị ya gbuo ma o mere ụzọ ịzọ m nwa ọtụtụ m zụrụ nwa ewu na ọka mapụzi na abụọ ọzọ ise wamụa na eke wamụa na oye wamụa n'afọ zụrụ mmiri ise amadịla ala mmatara ise adị m agwa ya agwa na mmadụ chọọ m ntụ ya alụsị agwa m ya gwa na mmadụ gbuo ya ebe a ise nwa anyị nọ na steshọn jee kpọrọ nwa na steshọn dị na-egba nke ịjụ na kpọrọ nwa na steshọn dị na-egba nke nwere iche ime fọm na ndị iche ime mebe ịchọ ọgwụ ya gwọtara ya ịchọ arụsị ya atụ alụsị ịchọ ka jebekwa kọt na ife dị ya obi ngwa nje adị egbula mmadụ anọ m na adị ma ha si fami kọm ebe m ụlọ ọsọ rụrụ ụra sewa ya anya agwa m unu adị m arị nji enwe m taịm meril nke ji eme feki anọ m na bemebe abịa gba m vidio abụ feki mebie m ka ndị mmadụ afọ na m n'anya mmadụ gbakọbe m nye kọreshọn ị ga-asị o nna m daalụ kọbịa na m na m nwenye nwere ọgwụ okenye nwa ya ọbịa nye gbuo eyi ofe ga-emenwu m kama onye gbuo eyi na-achị n'iyi mana mma mme kana mma mgbu mmadụ mara ma mgbukwa m kama alụsị m ya gbube ndị ilo m gbuelu m ndị ilo m mara akwa m olugwe kwụsị elu ọ bụsịkwa m iwu ọzọ bụ Igbo don't provoke me onye bụ vidio na-emere bata ife ndị mama ngazili m na ife ndị na-emere fek na ọma ndị ile nchagbu gbuo onye ọbụ ezinụlọ na onye ụwa na oyi nwa mụọ n'afọ nwa mụọ na nkwọ ọdịsaịda ụdị ihe alụsị na nnebu ozugbo tụrọwa onwe ya hụ ga-ekwu awụfụkwana we ọma ngarị wa ịka anyị isi kotere iwe ịka mmadụ isi kotere unu every nne bụ arenji arenji gbuo unu arenji gbuo nne na nna unu arenji gbuo unu mara ego socha na-akpafe m na nkịtị anyị ga-egbu iyi mkpụtime ga-egbu iyi nchagbu ga-egbu iyi ọnwụ ga-egbu ezinụlọ unu ọ bụ na achọrọ mbịa be m na ọmụ kpọta abịa mụ kpọ onye kpọta abịa be m na ọmụ lara abịa si abịa ka mee vidio ana ya tụọ m ma ọ bụ na bụ onye ji aka tọrọ mbịa n'ebe a sị ka m gbuole nne na nna nchagbu nne na nna sọpọtụ a busa ezinụlọ nwa niile kwa afọ n'anya azọ nwa azọ watụ na ọzọ adịghị mma wafụ befe alele ọma ngarịwa nwa nọ na steshọn enwe ọ dịata nwa ya ata goto ịgba nke polis steshọn kpọrọ nwa ya sinema kpọrọ nwa ya na-akọ ya arị ego m ga-eji ri nri nwere na-enye nwa ya nri mụ na azụzere ya nwa ya nri isi kpukwa unu n'ebe ọmandịrị unu na mma